njikọ ka ekene m unu Anambra ekene m unu Igbo bụ ekene m unu Nigeria come on Anyị ga-ejezikwa mulerio anyị ga-ejezikwa aja na heji mọfọ wee bịa nkiri mmanwụ heji mọfọ nwodo nwa mmanwụ heji mọfọ nkiri tọ anyị ga-ejezikwa muleri gara gere anyị ga-ejezikwa aja na heji mọfọ wee bịa nkiri mmanwụ heji mọfọ nwodo nwa mmanwụ heji mọfọ nkiri akara bakeje ube kala kala moro kala mo ife nna mfa mekanne onye me ife na eme halu Igbo kwenu Anambra kwenu Abagana kwenu dienu mwanu umunu zunu mba onye wetala oji wete ndụ onye ọkụ nyinara n'aka menyụrụ ọkụ ọ ga-anyụnara n'aka Abagana welu n'ihe gaba olu na igwe agọgọ ụbọchị dụwa anyị kpekwu enye dịwa na-ekosikwu ọgịga obodo anyị malụ mma ezie obodo anyị malụ mma n'ọbọ n'Abagana matakwa mma Ulichukwu dela gana na-abịa boke maka na onyinye ugo nwere si na chi ọdịda dịkelu eji ya ma ọ na-ekwu okwure ọnwụ ekwuwe ya n'ikọlọ ọla ire ọnwụ emere n'ụwa n'ọgaba mara uwe kwubihe na mgbe dike eji ya ba n'amago mmụọ ọdịda dịkelu eji ya ma ọ na-ekwu okwure ọnwụ ekwuwe ya n'ikọlọ ọla nna be enyi nwugokwe na Abagana kwudebe n'ụwa gbagogọtụghale ma onye nwere ndidi ọ nọrụka ọdịda dịkelu eji ya ma ọ na-ekwu okwure ọnwụ ekwuwe ya n'ikọlọ ọla igwe na Abagana abịakwa m n'owu na Abagana anyị ya bịa ndị nwa okele na anyị ya bịa ide n'elugwu na kele anyị nwa ngwụ na Abagana anyị ya bịa taba nzudene n'ofeke ya odogwu Anakwenze na ịgbanara ụmụahadị onye kwere anyị ya bịa. Today, Onowu Abagana, Okala Mmadụ Okala Mmụọ, let's celebrate the New Yam Festival. That's why we are here to celebrate with him. Nwere ife ọzọ anyị na-ekwu na bro na otu ọ dị ndụ wee celebrate ya this year. Ọ ga-adịkwa ndụ wee celebrate ya next year. Wee dịrị na-aga. Message m for Onowu bụ na ọ ga-adịla na mma ogologo ndụ na-arụsi ike ka na ya onye isi ya n'afọ ndị ụmụ ọbụla niile mụ na-represent ndị njikọ Caucasus 2 anyị na-ekwu na ọ ga-adịla na mma arụ isi ike na ogologo ndụ ọ ga-achịka nka chi Abagana ọfụma dịka o si na-akwadobe and si n'ike nke Chukwu ọ ya lekwasa n'oche Abagana and Abagana ya nweta udo nweta ịfụnanya nweta njikọ ka njikọ nke dị omume ekpele nna ekpele Onowu arụ ike ogologo ndụ ka ọ na-akwadobe iligo na ikpo eze Abagana na Chineke ya na-asụrụ ya ọfịa na-asụrụ ya ụzọ na-achụrụ ya ajọ mmadụ na-achụrụ ya ajọ mmụọ doziere ya ọnọdụ ọfụma nye ya amamife ọ ya eji wee dozie Abagana na anakụrụ nwa ọjị ya eru n'anya ọjị n'ike ya mee ka Onowu dị ogologo ndụ ka
onye amamife n'elu amamife, nye arụ ike n'elu arụ ike, nye ndụ n'elu ndụ. Ọrịa bụ nụ Regent anyị kịta. So na onye ọbụla Abagana maara nwa ha mụtara. Ọ bụ oge na-akara ugwu ụzọ mmiri. Ọja adịla Igbo, ọjakwa ka ọra arọ. Ife onye na-eme n'ụwa biko jide ọfọ. Ife onye na-eme n'ụwa biko jide ọfọ. Echebutele n'ụwa n'ịga dị Igbo. Odogwu na-aga na n'ịga dị oyi. Echebute n'ọmụma n'ịga dị ife onye na-eme n'ụwa biko jide ọfọ. Mmiri mmadụ ga-asago ga-alụo. Echebute n'ọmụma n'ịga dị Echebute n'ọmụma n'ịbụ mmọnwụ ike. Echebute n'ọmụma n'ịga dị Nenu nwachi mere eze n'oge chi eze. Onowu na-akwado ife ewu na ndị Igbo na-eme na-adị ya mma na obi. Ọ na-akwado ife niile. Ọkwa ma onwunye ma ego ya otu a ka o si na-akwado ife ewu na ndị Igbo na-eme ya na ife ụmụaka youth. Otu a ka o si akwadoro ụmụ ndị youth ife a na-eme. Anyị na-ekene Chukwu for today, a wonderful day. Kwa arọ na-agụ ya arọ. The main essence of Ewaji bụ ka anyị kene Chukwu for one full year. Ọ debere anyị ndụ. Anyị kọọ kọta. Nkọrọ ọrụ onye ọ na-afụrụ ife ọkọdọ, ọrụ onye ọ na-akọrọ nkọtalụ mana anyị kọọ kọta. Onowu bụ nwanne m nke aka mba. Akwa ọrụ na-abọ. Ọ bụrụ nke ya akwọkarị ibie. Mụ na ya na-abụ ofu mgbada ka anyị nọ na fa gbogọtazi agbogota. Ofu akpa akwalọ ka anyị ji eke ife. N'ebere na-ebe Chineke ya nye ogologo ndụ. Nye arụ isi ike. Ka o wee buo ibu a ebukwasị ya wee chi Abagana. Nke dị si ya amaka efu n'okwu ka mana nke na-esi ya akarị because na anya maka anya ndị ana na aja ana na onye ga-enye nri. Onowu na-esi ya akarị anyị akwụdokwara ya nọnyere ya owu oga ndewo. First of all, I'm making a good Chukwu nke nyeli ogologo ndụ na arụ isi ike wee bịa Iwaji today as the Regent of Abagana. Ife ọ na-eme bụ ụta kwa arọ ọ bụgolo an annual ritual. So ekpele m n'isi ya bụ na Chineke na-enye ike and ịmago na the High Chief bụ wee penchant for charity. Process nọ na na-eri ji n'ojukwa emetụ ndị ụwa na-atụ n'ọnụ aka wee na-asị na Chineke enye ike n'elu ike. The biggest thing she don't show. Everywhere you don't show. Let me mess up. Over the belu, chin. Wadalu, Nike, wobodo. Nike, jobodo. Over the belu, chin. Yeah. Wanta na yeze utukulani na pocheze ifumu nigbo kwa mudede nkwabi with excess pepe come see my palace and go tell your father say man no be servant to give you where you jackpot with all of my carrots you think say you no go skip it Nigerian nightmare style bender see the swagger where I carry enter show fresh but I carry mental fuck with my family bad temper large entrance check out the fat bender shall I become the bartender big spending while they hold you white tapada mama yoruba check Dr. Anakwenze eze ama na oye chi o nwechara ife niile eji echi igwe na onye ọbụla na-abịa ekwu na ọma nchiri igwe mana onye a na-amụ amụ o zuru ife eji o zularụzụ ife ofe na ọ maghara amagha si na ọ ya adịla ya mma ka anyị lere nwa anyị erigwa ara ọzọ si ụgbọ aka ji na-egbu na mma ụgbọ aka ede ogbuo na mma ogbukwu aka ego ogbuo na mma ọgbago Amerịka o weta ahụ obere dọla tụsa ebe a anyị na-eri ibe
si na ọ ya adịrị ya mma o nwere ọfọla anaghị eruru ibe a na-eri ebe a tata si na ọ ya adịrị ya mma in Jesus name. Nke mbụ na nna ekene Chukwu mee ka Abagana dị otu a dị n'udo wee na-ekenezi onye ọbụla bụ onye Abagana dịka Abagana na-eme mmemme eri nji ọfụ na ife anyị ga na-eli anyị aka anyị na ife ọma ga na-eme na ndụ anyị na anyị ga na-aga n'iru anyị ga-esi n'ike baa n'ike wee yọzie Chukwu ka o wezie elu udo wee chọọ Abagana mma n'oge dịka oge a. Ana m ekene Chineke n'ụbọchị taa because na ọ dịrị izi anyị nọ last year ọwa anyị nọkwara this year anyị sị na ọ ya awakwara na-aga ọwa last year asị Onowu taa ọ na-awazi asị double Onowu and Regent of Abagana so nyadịgoro in charge of everything gbasara Abagana for now so ị na-anya ịbụ na ibe dị iche na last year na this year dị so mezi Chineke na ọwacha ji na ọ ya eji wata ogologo ndụ wata arụ isi ike watakwa na amamihe o ya eji na-edozi Abagana araghị ga n'aka for the meantime. Onowu Abagana na-eme ọfụma anyị na-ekele n'ụzọ pụrụ iche o ji ka ọ na-eli olijazi anyị ewe eribe igwe erigwe ụbọchị ụka ọ na-eri taa anyị na-ekwu na ọ ya adịla Onowu Abagana mma etu o si wee sị na Abagana ya dị mma etu o si wee chịkọnata anyị tata ụbọchị awa nji nke nyawa Onowu ebe sị na ya adịla mma ibe na ọ chọọ bịa na Abagana ọ ya enweta ya na ibe na Abagana chọọ bịa n'aka ya na ọ ya enyekwa anyị Abagana anyị na-agọli ụfọdụ n'ọnya ahụ nke mbụ ịma na abịa ebe a na-ekwu Regent bụ ije mee search ọgwa na onye na-ejide position on a temporary basis wee na-elekọta a particular something or a place anya so na ife Onowu nọ n'ọnọdụ ya so Onowu ọnọsolo eze achụ eze ma afụrụ Onowu anọlụ until obodo ekwuo na the direction anyị aga taa ka ọ na-awa ji last Sunday igwe ọwali nke ya wee si obodo wawa igwe ọwacha Onowu na-eme nke o mechaa anyị ndị isi ichie na ndị high chief abanye ndị ichie abanye obodo niile wee bata anyị na-asị na adịla Onowu mma. Mmiri maluka sagugaluo ezebute n'ọmụmani na-arị ezebute n'ọmụmani bụ nwa ike ezebute n'ọmụmani ga-adị nenu nwachi mere eze n'oge chi eze ezebute n'ọmụmani ga-adị nenu ezebute n'ọmụmani so n'ọmụba ezebute n'ọmụmani ga-adị so gị bụ nwachi mere eze odogwu n'ọmụma nwachi mere eze odogwu n'ọmụma udo na ọganiru anyị ga-eriju afọ Chukwu agọzighị anyị ka anyị debe ife. I employ 5,000 medical doctors. 5,000 medical doctors. We are one of the biggest medical companies in America. I started that from the time I was 35, 70 now. I'm the chairman CEO. Google it. Global Care Medical Group. IPA. That's what I did. I went to America, I became a doctor. I have PhD in medicine. I have master's in business administration. I have master's in public health. So I'm more educated than everybody in America and everybody here in Nigeria. So I know what I'm talking about. I'm on TV every week. All the big TVs interview me every week. I tell it just like I'm speaking to you now. I'm not afraid. I talk to them about security, what to do. They asked me and I said, every village in Nigeria needs to have their vigilante, well equipped, vehicles, motorcycles, and equipment to protect itself. If people who are coming to invade you have AK-47, then you should have the same thing. If they have AK-47, then they violated Nigerian law, then there's no Nigerian law. So if you're going to say people don't have AK-47, it has to be for everybody in Nigeria. If anybody can have it, then we can have it. And if they come
you don't let them escape. You have to make sure that they don't leave the land. Our forefathers open the ground and swallow it. I know na your town. Oh, go on. That's Abagana. N'afa ndị isi Abagana n'owu nwere ọjị. Hello. Akara bụ ka eji wute kara aka. Ọkara mmadụ ọkara mmụọ. Ife nna nna mfa meka nne. Onye mee ife nna eme alụ. Mba. Igbo kwenu? Ya. Igbo kwenu? Ya. Igbo kwenu? Ya. Anambra kwenu? Ya. Anambra kwenu? Ya. Abagana kwenu? Ya. Dienu? Ya. Mwanu? Ya. Umunu zunu? Ya. Ibi kuna agwa ya nkete. Mba. Onye wetara ọjị weta ndụ. Ọ ka ọ dị. Onye ọkụ nyere n'aka menyere ọkụ. Ọ ka ọ dị. Ọkụ ọ ga-anyụrụ n'aka. Ọ gbara ọkala mmụọ. Ike ndị Igbo, ike ndị Igbo. Ife ndị mmụọ ka anyị na-eme ife. Ọ ka ọ dị mmụọ juru ebe a. A na-agwọ n'ere. Egbe ebele ugo bele onye tupu ebe. Ọ ka ọ dị. Ndụ mmiri ndụ azụ. Ihe ata na azụ anwụ. Ọ ka ọ dị. Ndụ ọfịa ndụ anụmanụ. Ọfịa bụ na anụmanụ anwụ. Ọ hụrụ ya awa ka anyị na-efe. Ọkala mmadụ ọkala mmụọ, a na-agwọ n'ere. Anyị na Chukwu bụrụ anyị bụ Chukwu kpere anyị. Ọ ka ọ dị. Chukwu nye anyị ebe a ga-eri begeri anyị agbapụ. Na ife na ya Chukwu onye anyị ezigbote arụ dị mma, ogologo ndụ na arụsi ike. Ka akpụ na okpu ya rakochiri na a na-agwọ n'ere. A na-ekpe ekpere high mass unu gere n'anya n'ebe fada nọ. Ụkọchukwu n'ebe a gaba ndị onowu unu na-eno ndị ichie ka ọ dịrị unu mma. Ọkala mmadụ ọkala mmụọ. Ka ị gọrụ ka o lere anịọ ezigbo nwunye na-ada enwezi mara eji material ndị mmụọ anyị nwere dịka ọnweta gị. Amen. Anyị na-ayọ n'afọ Chukwu. Anyị na-asị ka di na nwunye gaba na ọnụ udo gaba anyị na-eje kọt kwa anyị na-agbasa agbasa. Asị ka azụcha ụmụ ka ụmụ zụọ anyị ka ụmụ nne anyị nke ahụ ụkwụ anyị ga-eji dị aka anyị ga-eji na ya aka mma. Anyị na-eje eje anyị na-eje anyị na-ana anyị na-ana. Ọchụ ọkụkọ nwada ọkụkọ wee nwa ọsọ Abagana ga ma ọzọ ma ọzọ ọnyalụ mbakara n'ebe anyị na-agọzi ozi a n'afa nna nna anyị afa nna ndị Igbo niile na obodo ndị Igbo niile. Anyị na-agọzi afa n'afa ndị Anambra niile n'obodo Anambra niile. Na-agọzi ọjọọ n'afa ndị Abagana, afa Dunu, afa Chime, afa Agara. Na-agọzi tọpọji a Abagana ebote ete. Na-agọzi tọpọji a n'afa Eke, Oye, Afọ na Nkwọ. Ọkala mmụọ. Wee gọzi tọpọji ya n'afa Chukwu abịa.
Secretary no chief protocol Igwe Council government Ozo Ifechukwu dem ekenenge ndị caretaker committee ekenemunu ndị yom anyị ekene unu daalụnụ ndị eri kingdom idu n'ebe anyị ekene ndị Onowu Anambra steeti ebe ụlọ ebe anyị onye isi ndị Onowu na Anambra steeti anyị na-etu ifa na-asị unu nnọọ sie na nkwere ya na nkwa na Nna na Nwa na Mmụọ Nsọ. Honor to whom honor is due. Onowu Abagana Ebotete, we stand here to thank you, Ebotete. Naira Ekene, and ingrate is worse than a thief. All of you at the point of your greatest need. In Jesus' name. Oji moji Abagana. Mana ọ dị ka nke ndị ichie, maka nke ndị ichie na-aga ukwu ka ọ ya aga. Nke bụ nke Abagana. The PG ịfụ na akpọrọ ya Abagana. O wee dị ka ọ na-adị. Abagana. Anyị tụrụ anya. Onowu. Anyị atụrụ ya ma jiri ngaji na abụrụ ya afọ. Nke ọtara ya dịkwa n'udo. Osi ya dị mmedo. Ndị ọzọ enyi. Okay. Uga dị ndị ọzọ. Bịara. Ndị na-akwụgharị ife a. Ndị na-akwụgharị. Lady of High Chief. Igbo kwenu? Igbo kwenu? Igbo kwenu? Ndị Abagana kwenu? Ndị Abagana kwenu? Kwenu? Dienu? Nwanụ? Ụmụnụ zonu. Anyị ga-eme ife nna nna anyị bịara na gboo ịma na anyị nwa bụ ndị Chukwu bụ ụzọ wee kee n'ụwa. Egbe bele oge bele onye si bịa bịara. Asị ka buo anyị ibegeri anyị ya gbafee. Ogologo ndụ na-adị isi ike ka nna ya onye isi ụlọ. Akụnụ gara ka osimiri Naija ka Atlantic. Ife onye ọbụla chọrọ ọ ga-adịrị ya na mma ife ọbụla na-alụ ọ ga na-aga ọfụma. Ndị nọ na oil and gas ọ ga-adịrị ụnụ mma. Ndị na-azụ afịa ọ ga-adịrị ụnụ mma. Ndị nọ na biznes ọbụla ma ndị dọkịta ọ ga-adịrị ụnụ mma. Na-asị ka Chukwu nyere anyị aka ụmụ okokoro n'ebe anyị nwere nwunye ka ha nweta nwunye. Ụmụ nwaanyị anyị nọ ebe anyị nwere dị ka ha nweta di.
ọkwa holy hour ka a na oge mmụọ nsọ ndị mmụọ nọ ebe a na-anara ekpere ka Chukwu gozie di na nwunye ka di na nwunye bie n'udo ka ya dị na-esogbu karịa na-ejekọ ka di na nwunye mụta ụmụ anyị chọọ ụmụ rinne anaghị erika achọ m jụọ n'ụlọ ala ọya ka o si dị ọ ga Chukwu si wechi ya azụcha ụmụ ka ụmụ zụọ anyị azụcha ụmụ ka ụmụ zụọ anyị anyị na-eje anyị na-ana ụkwa ma kpọrọ anyị ọchụ ọkụkụ nwadị ọkụkụ nwe ọsọ mgbakara ga ma ọzọ ga-ana kama ọzọ anyị makara nawe anyị na-ayọ Chukwu ka ọ bịa ma enyela anyị ebe a anyị wee na-achọ ka anyị gozie ebe a n'afa nna nna anyị efa afa dum afa chief afa aga ọ na nna anyị efa kabasi na napụta ndị mmụọ nsọ onye kweta na ndị ebe bụ sent ọ bụrụ sent nna nna anyị fa bụ sent haleluya ike ndị Igbo na-agọzie afa ike oye afọ na-agọzi ojii a na-agọzi tọpụ ojii a n'afa Chukwu abịa ọfụ Chukwu a ka anyị nọ Chukwu abịa ma anyanwụ Abraham ọkwa anyanwụ ka ndị Juu na-efe Chukwu Abraham ndị Muslim na-efe ya ka ndị Kristian na-efe so ofufe ahụ ofu ife ndị mmadụ ana-asịzi na ewu nke a na-ewu ọfụ Chukwu ka anyị na-efe ọ ga-adịrị mma ọ ga-adịrị mma ọ ga-adịrị mma oke dibịa chọọ ndị ụbọchị ndị mmụọ dibịa gba ọfụ ndị mmụọ n'anya dibịa ndị ọfọ kpọrọ bụrụ ajọ ọlụsị niile ka a na-agbapụ ijele n'obere mmụọ na-agba aka ma na-ekwu ijele nchukwu ajọ na-agụ ngwere ma ọ na-ekwere ọ ga-adịrị mma ọwachazi ajị aba n'ife dị ife ọzọ n'ịwọchi biko ọtụba onye ọbụla bịa na Ghana zụ oche ebe a bụ ụmụ nwaanyị ada ife Abagana ọ ghọtara onwe ebe a ndị ụmụ ada ife Abagana na-abịago tọwa ka edebere ebe a o wetụrụ ndị ejikwa ya agabazi ebe ọzọ ahụ ebe ahụ o na-abịago mba na otu uru reserve it for Umudum Brotherhood. Akwala Academy G na source Jaya wa Academy n'onye ọwachazi ebe ndị ọzọ esore ibe anyị ga-ata atabi ili ike nke Abagana nna gị fa nwaanyị olu enye kapụrụ na-adapụ pọpọpọpọ na-asụ pakapakapa ịma na nna tụrụ ugo nna ya omeghị onye ekene anyị na-ekekwa ndị isi ichie niile ogidi mkpụrụ abụọ anyị keneghị I get a person. Not too good. Fana he's a bell for men. Oh, where was that night? Where will I go? Olo Abagana. Even for 10 years to Igwe Abagana. Even for 10 years. Who is everybody did keep about nobody lives in Nigeria. Nobody lives in Igbo. Nobody lives in Rwanda. Nobody lives in America.
Only simply do your body in America. As I'm speaking to you right now, 5,325 doctors is working under your company, under you, in Africa salary. They don't know where the capacity to work. My name is Wayo, the humble. All you can now, or your Tajani Luria, the meeting of Bukia Luria, no Pazzo Luria, they don't need it. I'm out of one. Did you say what I got your name? The high chief, super high chief, I want you to go, or whatever. Now, don't the cabinet need and big. Makoji I go make I kota. Kai we dey reason. Kai we na zo one na college. Kai we na ejomu no. Kai keep out little gene ya kwa get na bank. Ane kene chukurin eto smela ni. Dola ni na ganiru. Onye li change o litendo. Ife onye luli. Chukwu etu aka Chukwu si bunye anyị makwụrụ na anyị ma bụ ndị izizi Chukwu ke anyị ma bụ ndị Chukwu rọpụtara arọpụta ndị dị nsọ arọpụtara arọpụta ọ maka na na amarozi Chukwu kelu n'okpuru jata anyị na-awa ji ya oye nkwọ afọ deme when I need we get oya from when I wear. Abagana, Dulu, Chime, Ibiana Abagana, Kangwala Madisa. Also, like Napa. Also, I like Napa. Also, you say the father will also add Nama. Mamma Madisa, oh, yeah, 300 years I never went for. I got serious. Suggested for Venice. Professor Robert. Also, no Anakwenze.
Nze kwesị daalụ. Leta ndị Onowu Anambra, letaba. Daalụ. Na ụkọchukwu onye Abagana ọnọchie ọfa ekele Onowu. Archdeacon, thank you very much. Archdeacon. For your love and concern for us and our parish. Ka anyị kwado ihe anyị na-eme ya ka anyị jide ka anyị kpee n'afa nke nna na nke ọkpara na nke mmụọ nsọ. O Chukwu, anyị ekele gị, onye na-enye ndụ na onye na-echebe ndụ, onye na-eme ka anyị na-agụ arọ, na-etinyere arọ na-eme arọ. Anyị na-ekele n'isi nwa odibo gị nke a, onye kpọkọbara ebe a wee na-eme mmemme ichetakwa arọ na ịwachi na inye ndị ụwa na-atụ n'ọnụ onyinye itinye amụ n'iru ndị mmadụ. Anyị na-ayọ ngọzi gị n'isi ya, yọọ ngọzi gị n'isi ụmụ gị ndị a niile zukọ n'ebe a. Ihe na-aga eme n'ụbọchị taa, wetara ya ngọzi, wetara anyị ngọzi n'afa Jizọs Kraịst bụ onye nwe anyị. Ugbu a ka ndị Chineke nke bụ ife niile bụ nna, ọkpara na mmụọ nsọ ka ọ dị n'etiti ụlọ, ka ọ dịnyere ụlọ ugbu a na mgbe niile. Obi ya daalụ. Ugbala abịame. Ide Abagana. Ozeri Abobi Victor Ezefe Papuwa. Ide Jobu. Ide Ota. Ide Alota. Ide Alota. Then Abagana.
anyị bịa na-etu anyị si eme ya arụ ọbụla wee na-eri anyị wee sị ka anyị bịa maka a na-eme a na-ekwu egwu ka anyị bịa na ele gị wee gwakwa gị na etu ọbụla isi na anyị kwuru n'azụ na anyị na gị ịga ọbụla mana nke arụ na-aga na-abịanụ ya amakarị nke arụ anyị na-aga ndị lidas anyị ndị mbụ na ụmụ na-aga n'ihu ọ na-agọzi gị ọ na-agọzi ha agọzi obodo niile a sị na ebele anyị kpere n'isi na anyị kpekwuru ya n'isi anyị niile ma ndị nọ ebe a obere abalị chinemeze omenyụlọra ndị si na chi anyị si na ọ ya adịrụ ụmụ niile mma ọ ya adịkwuru anyị niile mma ọ maghị na anyị si ikwu n'ụwa abalị ụmụ ebe brọda nwere ekene ike ndị Igbo ike ndị Igbo
Nke ọzọ, o nwere mgbe na ndị anyị mụtara sịka ịzụta ibe ọzọ fọzi afọ anyị ji bịara n'ime leta ọ ga-adị
Abagana, the Regent of Abagana. Não,
biko ihe butu ọ bụrụ na abụcha ndị widows anyị na-ahịa ndị igwe ndị ichie biko na pesentị si n'ebe a abụcha ndị widows PG anyị ncha niile ekurizie ebe anyị ezu ike bifo anyị ata adetu abụcha ndị widows ọ na-ewu erejisi ewu but because the widows man abara come and do this session Chisco the widows Putavano thank you because session 2 if I name our body also presentation no one at all can do anything in public. All of you before the never this year. Come on, wait there, not one. Come on, wait there. I must apologize. With 10 parishes, Pentecostals were 2 slots. The Anglican churches, 5, 1 slot each, 5 Anglican churches in Abagana, 1 were 2 slots each. St. Michael's the Archangel, St. Augustine's, St. John's, St. James, and St. Peter's. Catholic Church were 4 slots. St. Michael's, St. Francis, and St. Martin's. Next year, all things being equal, by the grace of God, the traditional religion members will also join. Like I said at the initial, I apologize. With the sum of 200,000 naira. Ono who Abagana. Empower indigent widows, 50,000 naira. Last 3 years, 100,000 naira. Last 2 years, 100,000 naira. This year, empower indigent widows. And we have a lot of challenges. I never hear. In what young kids, see a personal fire or another one. 18 fire, I can't line. 200,000 naira for each indigent widow. Now, it is what I know. So, my home and yours are very indigent. St. John's Parish, Abagana. I've been so happy with that woman, Mambafia. She didn't get Palafia again. Not drama. Then the people are 2023. The records are there. The records are there. I'm a mafia. I want to go to Capo de Abagana. Who be yes? Also, the last 2 years. Can you find the quiet again? Now, St. Michael's the Archangel. St. Michael's the Archangel. And Ibaga. St. Mark's Abagana. Anglican Church, Abagana. Happiness, Abagana. Colonial 2. Thank you. Shift for now. Shift to go in here. Shift to go. Hello. St. John's Anglican Church, Abagana. St. Michael's Ofedochi. It's an Arab brother. Hold on. You look at 1 mile or 200,000 naira, right?
Don't be like my face. Together, my brother. San Francis. Camera. Can I second again? Your second. Parish priest, all I get over and gay on Tinafu. I'm anybody. Papuna Ono dia Petro, I like it. Can you? Abagana. Umwadi Abagana. Little Ada Ibefa, HG, Luciana, Adon, Oria. I am number because Kenen also got our Lulu, never know what. Not a palette, and all the guy goes to get it. I know what I'm about. I owe my dad. And I want to when I saw him, that's the reason. And then I never used to want to go to Saturday. I know what else they are The legend of Abagana Kingdom, we salute you. Igwe, my colleague, Ipichi, do not give up. This year, those that can come over and going to Jerusalem. The legend, based on your invitation, the European Village Association will deem it fit to be part of this unique event. In our nearby, event that came to go to organization, I know I deliver in Jesus' name. Thank you very much. Have campaign iju efu na arụ si ndị anyị ike ede ya ọka ị na-afụ maka dọkịta anya gị na ndị ezekutiv nọrọ ọbịa ọ adịrụ na mma Abagana wepụ na anya ka unu fụ Abagana welfare union ụmụ nwaanyị Abagana obi iwe ọtụtụ na Abagana well represented nwayọ ka ọ bịa ka ọ nala nwayọ Abagana
ekele iji abalị ekelekwa ahụ ọzọ enyi na ekele chegbu ibi ntelu ekele ibe n'ọbịa ekele Chineke ya onye owu anyị n'aka ịka ya diligent n'aka ịka ya ị na-emegbu na-emegbu mana anyị ka na-atụkwa ibe ọzọ anyị na-atụkwa anyị ibe ọzọ n'aka ya ọkala mmadụ ọkala mmụọ ibe niile anyị na-eme na Abaga ọ ya adịlị gị ọ dịgoro gị mma adịlị maka na ike zukwa ụwa niile o nwere ebe ị na-jere na o nwere ebe ị na-agbara n'ụkwụ ụwa niile nwale ọ nwale gị n'obodo oyibo nwale gị na Naịjirịa nwale gị na Abaga niile nwale gị na Abaga niile Okwuluọra mgbe na-ayọ Chineke o enye gị ogologo ndụ arụ isi ike ị ga na-aga n'ihu Abagana one, oh my house, oh no, Abaga. I say, I can make a only for Robia. We do it. I think I can make it. I ain't getting funny to the boss on you. I used to have a group, but I know the other. I see. Don't you know? Although we now can look through a color, they are my little different. They are only where never to do another. I'll do one thing you're taking a lot. I'll go to the good. You don't do anything. The engineer, the architect, and the consultant of who never know. Oh, I didn't see a weather.
to make you alone. They will try somewhere, you stand there.
na-emeta n'obodo a iji onye agwa anyị nwa na-ekwuwe maka na o mesịrị mee nke obi o wee bụrụ ebe ogbere mmiri ya unu wee kwuo egwu a ibe niile nọ ebe wee mụrụ ya wee sị na ya unu ghọta no spirit dị uru n'ọrụ maka na ndị ọrụ ọgbara n'ụlọ m kwere ya na azụmahịa ka a bụrụ ala n'elu ka nne na jedeba na nwanne were na bete before we mark up for national anthem also get it sisi moja mude na
All 1 out of 1,000. Who will know? To a great philanthropist who have been committed to providing scholarship to the children of the less privileged. Everyone. It is with a deep gratitude and a heartfelt appreciation that I stand before you today to recognize someone whose generosity is shaping lives and opening doors to brighter futures. Professor Nwachukwu Anakwenze. In a world where many young people face significant barriers to education, Professor Nwachukwu Anakwenze, the founder of Anakwenze Foundation, has chosen not to only witness but to act. Through his selfless commitment in providing scholarship, you have become a beacon of hope to the children of the less privileged and to the Abagana people at large. This scholarship you give is not just a financial support. We thank you. Thank you for believing in the promise of our youth. May Almighty God reward you and your household graciously and abundantly. I still remain magically divorced, Father Abagana. BSc Society Mana ihe so otu a dị ọ wee dị mma na anyị dịcha iji mechi ife niile ọ bụrụ na ụdị testimony abịahụ ọ dị ka obido so nne ihe akịta anyị ji bụ ndị Abagana ji wee biri so anyị nabatara ozi gị na akwụkwọ nsọ ụfọdụ emechara ụfọdụ abịara kene so mana ọ gosiri na ịmụta both in character and learning. Being a good man with so many potentials. Come on, I'm a good doctor. Your line and choice of speech and submission. This is my name and money. Abagana will lay on a channel, good money. You're all about it. I'm about okay. I okay. I don't want to go on Anakwenze. My elder brother and my senior brother, which you are watching. I'm going to make a mistake. We tell you another one and I'm going to make a mistake. Which you are watching. I'm going to do it. I never move in my head. I'm over. Don't want to go on Anakwenze. I know what I'm like. I can do it. Ndị egwu tekenalụ n'ịba dị ahụ dị ife a ọbụghị iji onye mmadụ ọbụrụ ife akwụkwọ ọbụrụ ife ahụ this is legacy of a lifetime fulfillment by man who has accomplished so much. Although I'm not here to flatter you, but I am here to sing your praises so that in the life after now the man needs you to the world and to whom much is given, much is expected. Like he said, over this young lady, you know, a starting point for her. This is also a starting point. Coming from the fact that you rose from a very humble beginning, you were not reckoned with Agopo, we don't know go. Against all odds, you made it to your enviable position today. Mother Abagana. Oh, by a bit of hard work. And if you see and look all over what else scholarship from daughter and what it is. And for doing that for you, you got self-less in the daughter. And what's up for over and I did so much. For fair, or if I get a bag, I did so much. I am. You were content. You were pedigree. You were integrity. I didn't go with that. I didn't go the bottle. You would never have been so good. Your line is very simple. You don't need to go to the center or one in a conference. Selfless man you are. I am singing your praises for you to know the truth of our praises. You should not be sung after your death.
Ìṣùsá ní wọ́n ti ní bú ọwọ́ ọ̀sìn ìwà ìwọ́ àwọn ẹ̀rọ àpàrẹ ṣèpùtàwà ẹ̀rọ ìṣubú ti gbé bẹ́ẹ̀ sáà na ẹ̀mẹ́ta àtàwọn ẹ̀mẹ́ ànúlé ìgbó ti yẹ́ lẹ́gà ànúlé ìbò náà you single-handedly united this community maka ndị na-agbara for the records ọ̀tọ́ na gẹ́rẹ́ na ọ na-agọ̀ na-agbakọ ọkaka na-agbakọ ụmụ a na-eghe eghe ọlụ unite ndị ichie agbara na ndị ichie Agos Ilonze unite igwe mba amalụ ọtete si ọdọ mụ na wala kabe pa na isi na aba na nke Chineke onye ruru na amarụ ọnụ mmanwụ egwu ọnụrụ isi ma anata secondary school Abagana. Ụmụazị na-agba mama family long time ago. Father and papa n'ọrụ na-amanage ụwa as a single parent. Onye ọbụla maara onye a na-akpọ Bar Beach, oke mmiri na-ebu ogwe n'ezi obodo. Former chairman Apuga, first and former chairman Njikoka Apuga. Don't give it to me. Mano and Canadian that I chose so. If I know what I like, oh my integrity. We are rapport so far. In an orphan, this is real orphan. Overall, family can well and the tapping plot the lady fella. Found the real orphan. Fabia can live Fabia at this age. For now. Okay. Oh, we go Sweden. If you go Abagana. And then I go because 7 days up, she has. I just happened by my. We should know now, Baby is up. As be a long, I will on the other body. We know when I come once here. Bible says that Jesus Christ put on Jerusalem. Where the spiritual gathering man now, I never only do. Also, well for me, it is disrespect. Although we're more we could never mazino. High Chief Doctor Nwachukwu Anakwenze, the Regent of Abagana. Okalama. Well, no brothers here. Of sin as God lives. Chineke kekere n'igwe na anabali na ya Nwachukwu Anakwenze. Anthony Nwaka wede obodo Igbo. Lose for all hope. No man now we are Kalogi. There was one opportunity when obodo Igbo. Today, no only when we are financially, I am able to see. Man, I know why. We only see no doctor or one in $5,255 now under his daughter. Where see as far as the children get into the where more problems here or all see how money now bar. When I say when doctorate degree na university I have. Also my graduate. Also my graduate. Also my masters. PhD. Universities of their choice. No Fajekubao. Udife. Anemi ya no when they go there again. Better MPA. If I got one out of 1,000, you want all I get is a from them. Oh, God, I'm more. You don't know what I'm talking about. You don't know what I'm talking about. You don't know what I'm talking about.
Agba na atọ ndụ ọdụ. Abịa na-ebi na ya n'aka. Ụmụazị na-abụọ. Mgbe Jizọs Kraịst nọ n'ụlọ Mary Magdalene wee bịa. Mary nne wee bịa. James wee bịa. Jizọs wee sị ya, nne na nwa nọ na nne dunu na ụmụba gị. Unu owe tupu ọkpọta aka. Ka arụ sị na mara Chineke sị na fa furu the right track. Ka fa wee ritecha elele. Anyị wee na-asị n'ụmụ dunu nze kwesị ọzọ mere ọwụla Igbo omeyi ndị ụmụdụ nọzi ebe a especially nyekwa aka fụna agụ mmadụ fụna ife kọrọ na akpata ọzọ meyi nọ ị na-ejesi ndị ezi ọbụla ndị egwu ụlọ bịakwakwa na good news ọpụta Christopher na-ekwe ya tọ mmadụ wee tọba bridge. O nwere ife a na-akpụ ya kokasi. O wee ukwe na nna ya rọzi mama mmanụ ka ebi na-agụ ka ife na-agụ Olowu wee sị na onye a nọ SS2 si adị anya na scholarship ya PhD mmadụ ịsọba ndị a na-ekwe n'eziokwu. Unu gụba akwụkwọ, unu rapụ ezigbo rapụ ibe na gụba akwụkwọ na ife unu gụtara na akwụkwọ na-abịa ọ adịkwa dị ya mma. Owele ụmụ nwaanyị Abagana fanugo wezi ka ma kele anyị enye m ozi mmadụ ekelego ka anyị nwee ejikọ ndị ọzọ anụnụ ndị isi ogbe ike oge ahụ na-emecha mmemme ya Le Queen.
ka anyị pụtakwa iru unu. Daalụ. Anyị na-agọli ọfọdụ n'ọnya ahụ nke bụ nke mbụ. Ịma na abịa ebe a na-ekwu Regent bụ ije mee search ọgwa na onye na-ejide position on a temporary basis wee na-elekọta a particular something or a place anya. So na ife Onowu nọ n'ọnọdụ ya, so Onowu ọnọsolo eze achọ eze ma afụlụ Onowu anọlụ until obodo ekwuo na the direction anyị aga. Taa ka ọ na-awa ji last Sunday igwe ọwalị nke ya wee si obodo wawa igwe ọwacha olu Onowu na-eme nke o mechaa anyị ndị isi ichie na ndị high chief abanye ndị ichie abanye obodo niile wee bata anyị na-asị na adịla Onowu mma. Onowu kwanụ ala na-azụ nwa ka ọwụ ndị okwu dị okwu si o jide onye mmadụ nke o ji enye aka na ya, so ọ ya adịla Onowu mma, dịla ụmụdunu mma, dịla Abagana mma in general, dịkwala Anambra steeti mma. Aga n'iru ka anyị na-ekwu ọdịnala na-efu eke ọdị omenala ka anyị na-eme ife awụ ife nna nna anyị fame. Anyị ma na anyị anaghị akọsi ji ike mana anyị na-akọ so na asịgosi liveji so obodo ọbụla by next weekend Saturday Sunday Abagana niile in general awa ji nna ụzọ ịma onye nwe ọzọ ebe Abagana ekenekwa gị. Anyị na-ekwu na ọ ya adịla Onowu Abagana mma, etu o si wee sị na Abagana ya dị mma, etu o si wee chịkọnata anụ tata ụbọchị awa nji nke nyawa Onowu ebe sị na ya adịla mma. Ife na ọ chọọ bịa na Abagana ọ ya enweta ya, na ife na Abagana chọọ bịa n'aka ya na ọ ya enyekwa ya Abagana. Ọ na-asị na adịkwala gị onwe gị mma, dịkwala m onwe m mma. Daalụnụ. Onowu Abagana na-eme ọfụma, anyị na-ekele n'ụzọ pụrụ iche. Ji ka ọ na-eli olijazi anyị ewe elibe igwe eligwe ụbọchị ụka ọ na-eri taa olija anyị ewe elibe ma anyị makwa na ebe anyị na-atụ anyị na ihe eri ibe ma anyị lichazi anya ma ka ụbọchị si wee dị wee bụrụ ugbo ekene. Onowu Abagana ịbịa na Abagana today at least ịchọwa ndị bụ Abagana n'obi, ọ bụrụ ndị bụ ndị na-ekpu sentiment ma ndị sectionalist no, ndị bụ Abagana n'obi ya ga-ebe ọ na omelu ịkpọ ọfafa ya azụ Onowu so na number 1, we know them. So n'ụzọ pụrụ iche anyị na-ebinye ụkpọ ekene n'afọ ya uto Abagana niile, ana m ekene ya. O nwere ife ọzọ m ekwu na awụrụ na ama na ọ na-abatara ya kwa ụbọchị, so ọ ya na-ewedata kwa ụbọchị wee ka Abagana wee na-aga n'iru. Ekene m unu. Daalụ. Mụ nke mbụ na nna ekene Chukwu mee ka Abagana dị otu a dị n'udo, wee na-ekenezi onye ọbụla bụ onye Abagana dịka Abagana na-eme mmemme eri nji ọfụ na ife anyị ga na-eli anyị aka anyị na ife ọma ga na-eme na ndụ anyị na anyị ga na-aga n'iru, anyị ga-esi n'ike baa n'ike, wee yọzie Chukwu ka o wezie elu udo wee chọọ Abagana mma n'oge dịka oge a. Ana m ekene Chineke n'ụbọchị taa because na ọ dịrị izi anyị nọ last year ọwa anyị nọkwara this year anyị sị na ọ ya awakwara na-aga ọwa last year asị Onowu taa ọ na-awazi asị double Onowu and the Regent of Abagana, so Nyadi go in charge of everything gbasara Abagana for now. So ị na-anya ịbụ na ibe dị iche na last year na this year dị, so mesi Chineke na ọ wacha ji na ọ ya eji wata ogologo ndụ wata arụ isi ike watakwa na amamihe o ya eji na-edozi Abagana araghị n'aka for the meantime. Asị m Chineke na ọ ya adịrị ya mma dịkwere anyị nwa ndị bịa nọ nkwudo ka a na-akwudoro ama wụrụ wee kwue First of all, I'm making a good Chukwu nke nyeli ogologo ndụ na arụ isi ike wee bịa ịwa ji today as the Regent of Abagana. Ife ọ na-eme bụ ụta kwa arọ ọ bụgolo an annual ritual, so ekpele m n'isi ya bụ na Chineke na-enye ike
and ịmago na the high chief bụ nwee penchant for charity abụrụ ọsọsọ nọ na a na-eri ji n'oge o jikwa emetụ ndị ụwa na-atụ n'ọnụ aka wee na-asị na Chineke enye ike n'elu ike ego n'elu ego arụ isi ike n'elu arụ isi ike and the spirits and the blessing and grace iji wee na-achịkwa Abagana ka Abagana bụrụ ofu. Okay. Ana m ekene godi Chukwu. Ma afa m bụ High Chief Anakwenze ozi enyi Nze Sinachi. Anyị na-ekene Chukwu for today, a wonderful day. Kwa arọ na-agụ arọ. The main essence of Iwaji bụ ka anyị kene Chukwu for one full year. Ọ debela anyị ndụ anyị kọọ kọta nke ọrụ ọkwụna onye ọ na-afọ ife ọkọdọ ọrụ onye ọ na-akọlọ nkọtalụ mana anyị kọọ kọta wee na-ekene Chukwu na ka anyị si kọta ya arọ nwa na anya na-akọtakwu ya arụ si n'afọ Jizọs Kraịst wee nwe anyị meseji ntụ n'owu na-alọ mmụọ today na-alọ mmụọ na-alọ today gara nke ọma nke dị isi ya amaka efu n'okwu ka mana nke na-esi ya akarị because na anya maka anya ndị ana na aja ana na aha onye ga-enye ya nri onowu na-esi ya akarị anyị akwụrokwara ya nọnyere ya owu ga ndewo udo na ọganiru anyị ga-eriju afọ Chukwu agọzighị anyị ka anyị debe ife ekpere nna ekpere onowu arụ ike ogologo ndụ ka ọ na-akwadobe iligo na ikpo eze Abagana na Chineke ya na-asụrụ ya ọfịa na-asụrụ ya ụzọ na-achụrụ ya ajọ mmadụ na-achụrụ ya ajọ mmụọ doziere ya ọnọdụ ọfụma nye ya amamife o eji wee dozie Abagana Abagana afụ ya n'anya ka ọ fụrụfa ife niile awa na-agarị ya welelem n'afọ Jizọs afọ m bụ Chukwu emekalụm ilo na egbuna m eze dunu igwe ifte dunu His Royal Highness Igwe Daniel Obele Ezudo Nnọfịa arụ isi ike na ogologo ndụ ọ ya achịka nka chi Abagana ọfụma dịka o si na-akwadobe and si n'ike nke Chukwu ọ ya lekwasa n'oche Abagana and Abagana ya nweta udo nweta ịfụnanya nweta njikọ ka njikọ nke dị omume na nghọta na amamife nke dị iche obodo wee na-aga n'iru ka ụmụ mmadụ wee na-aṅụ aṅụrị ihe ka anyị na-ayọ Chineke na ndụ Onowu Regent Abagana and Ikemba Nnọfịa. Thank you. Ebele na ebele Onowu na Chineke edobegwu ya na-esi Chukwu na anakụrụ nwa ọjị nyere n'anya ọjị n'ike ya mee ka Onowu dị ogologo ndụ ka onye ya amamife n'elu amamife nye ya arụ ike n'elu arụ ike nye ndụ n'elu ndụ ọrịa bụ Regent anyị kịta so na onye ọbụla Abagana maara nwa ha mụtara ọ bụrụ onye ọbụla afọ ese na onye abụ Regent ma ọ na onye bụ Onowu na ọ kwalifayịrị ya gafe ọkwa ya bụ President World Igbo Congress so ka ife ọzọ anyị chọrọ World Igbo onye bụ isi World Igbo ọzọ Abagana ka ọ ya bụ enye isi ọdachimuna so na nso na from that Regent na ọ ya aga fọda to Igwe Abagana ọkwa anyị na-eti n'ala yes Yes, so Onowu, I'm Onowu since 2009, and Oga through ASA USA, the chair of Education Committee. Since I come on, Joanna Loco, on our Quadum, if I want to name, on my Fedeka, or Sefa Bomo, no more, I
ya onye ya alụ ya bụ ọlụ and mbịakwa nlọbi ya nlụchapụ ya ọfụma nke ikpeazụ anụnwa ọ kwadokwala m mụnwa bụ president ndị Council of Igbo States in Americas. Anyị just mepụ emume na ọnwa gara aga ọnwa July 25 and 26 ọ na-akwadokwala m ife niile na-eme so ebe ọ bụ na ọ na-awa ji tata wee sị na ọ ya adị mma ka nwụta ọkụkọ n'afọ m ọ bụrụ n'afọ sisa maka sisa ya abịa sisa ya ebute nnukwu efi maka na Onowu na-akwado ife ewu na ndị Igbo na-eme na-adị ya mma na obi ọ na-akwado ife niile ọkwa ma onwunye ma ego ya otu a ka o si na-akwado ife ewu na ndị Igbo na-eme ya na ife ụmụaka youth otu a ka o si akwadoro ụmụ ndị youth ife a na-eme so ọ bụ na ekpere na-ekpere bụ na onwere ife ya emi ya onwere ife ya emi ya na-eje na-abata na Chineke ya na-edu ya ndị ebe ọ bụ na o si enweta ife ọbụla o ji akwado ife niile anụ o ji akwado ndị Igbo maka ike ndị Igbo ka ọ bụ ife ebe ọ bụla Chukwu si eweta ọkwa ya na-enwe mmaji in Jesus name arụ ike ka Chineke ga-eji wee chụọ ya ma ya na ezinụlọ ya in Jesus mighty name. Afọ m bụ Dr. Mrs. Amaka Josephine Agụọji a na-akpọ m Iru Ugegbe ekene m Mother General Eleti Global Onowu bụ nwanne m nke aka mba ịma akwa ọrụ na-abụ o nwere nke ya kwọkara ibie mụ na ya na-abụ ofu mgbada ka anyị nọ na fa gbagọtazi agbagọta ofu akpa akwalọ ka anyị ji eke ife n'ebere na ebe bụ Chineke ya nye ogologo ndụ nye arụ isi ike ka o wee buo ibu a ebukwasị ya wee chi ya Abagana ọnya bụ ekpere na ekpeli ya anyị bịa be Regent na Abagana wo Dr. Anakwenze eze ama na oye chi o nwechara ife niile eji echi igwe na onye ọbụla na-abịa ekwu na ọma nchiri igwe mana onye a na-amụ amụ o zularụzụ ife ofe na ọ maghara amagha si na ọ ya adịla ya mma ka anyị lere nwa anyị erikwa ara ọzọ si ogbu aka ji na-egbu na mma ogbu aka ede ogbuo na mma ogbukwu aka ego ogbuo na mma ọgbago Amerịka o weta ahụ obere dọla tụsa ebe a anyị na-eri ibe si na ọ ya adịla ya mma o nwere ọfọla anaghị eriri ibe a na-eri ebe a tata si na ọ ya adịla ya mma in Jesus name hello Iwachi bụ emume ndị Igbo na-eme once in a year in celebration of the New Yam Festival. The New Yam Festival signifies the period of harvesting of things of the farm, so the products of the farm. So ndị Igbo na-echi wee na-emepe wee na-esi n'ụgani apụ wee ma na-abanyego na ili ji ọfụ ọya bụ during the time of harvestation. So today Onowu Abagana ọkala mmadụ ọkala mmụọ na-celebrate the New Yam Festival. That's why we are here to celebrate with him. Nwere ife ọzọ anyị na-ekwu na bro na otu ọ dị ndụ wee celebrate ya this year ọ ga-adịkwa ndụ wee celebrate ya next year wee dịrị na-aga ogologo ndụ na arụ isi ike ka anyị na-ayọ Chukwu n'ebe ọ nọ ya na n'isi anyị ncha niile because na ọ bụrụ na ọ kpọrọ oku anyị abịarọ ịma na ife osi ọmalisi nwe mana ife anyị na-ekpe bụ ndụ onye siri unu ndụ ndị bịakwulie
ehe na ọganiru ka anyị na-ayọ so biko n'ili ji Abagana ka a na-eme today. Yes, message for Nowu bụ na ọ ga-adịrị ya na mma ogologo ndụ na-arụsi ike ka na ya onye isi ya n'afọ ndị ụmụ ọbụla niile mụ na-represent ndị njikọ Caucasus 2 anyị na-ekwu na ọ ga-adịrị ya na mma dịla Abagana na mma ugbo aka nne ugwu na mma ugbo aka ebe ugwu na mma ọ ife anyị na-ekwu Chukwu ya gozie n'afọ Jizọs.